Yabu yan no kwagulu. Ijocho. Yana na mo bu wan le. Unna. Wa u boji e. Yabu chude. Okamu. Osuno we lo yana bomba na ewo. Amba na ewo. Okeke wa bia. Osi no de na wata kele wa kele di na gule oji elije ojo we lu agule dezie no to ratu oji amuta nwa ice ogwa no ye oye ni ka mu oji elije na Ọlọ́run opokara ogwa no ye ni ka mu odogun na ko meri nata iwa de gomma iwoji obi ekweshi o si na nga ahwe ya iwe ngwa le chuwo oge muo mba na ewo abu na ngi bu shimu ike ebute ego ngeje kwa gị ebe isi m uche digo luo mako n'ibe m gbamgbam na nga emeri iwu nne m lọda m nọ ine ama m lọda m chiwaba nne dọm ọgwa na ndị agadi nwa baka ịwa lozu ahụ iwe iji gbọ ndị frens awa nọ ya alụmọ ọgwa na ndị agadi nwa n'ọba ebe akwamozu agwadogo mi gbọgwa ejele m ụjụ wasa ajụlụ m asa na omenani ajụgwulu m ndị ụka kedu ebe ndị ahụ ushi gbasi na nne m ụka ọnụ anyị m esi ngọ iwe ji nọrọ na nne m ejele m ebe ọzọ gbagwa ogwu enube eze nwe eze nwanyị unu megere gị weze anị n'aka ji liwa mmadụ ebe ga-ebute esu na nna agolonu n'aka ji nwere ọsọ woli jebe nne nna m enube eze unu megere ice onye nna ya na lori eji ọba agbawa ụzọ ọgwa nna gị ya bụ anya na m ozigo oge ori ọgwụ agụgụ ọkụ n'aka n'aka ji gbuo ọgwụ agwụ nwata n'aka ọ na-elegbu ya ọgwụ anaeze ahụ okwu enyi udekwe n'abalị chụma ebele akwadobe ije ajụja ka m ga-esiga ije iwe wale chụmụ ya mi ụmụ kwadobe ya kwado mbianasa egotere m ọchị maka ọchụgo okebo eze nwa mgbe ihe agbagwu na agbagwu egwu ọ ga-apụtara rekọdụ achọ m ka ntị ezi ahụ unu niile n'egwu a egwu ndị akwachi mbanefo kekana mbanefo kekana mbanefo kekana mbanefo kekana
osisi na-amị ego na-agụle ị na-amị gash daalụ na ndị nne gị na chidodo so tielu ma ruo ijonga chidodo akụnyele n'ime agụle riba anyị nube gere gị chidodo nne uwechi mere chidodo daalụ nwanne m osisi na-amị ego anyị akwadozigo nwa bụ ọnụ yoshi ị ga-ebute ego nkeji nwe kwago under 3 weeks obu eme ego mmadụ na-achọ igwe ozu oje ebite ego anara m mmadụ ụwọ naira o nwere onye njeli ibi ya si ya bụ ihe eme ego na nna agbakọ ebe ọkwa under 3 weeks o ji igwe m nnukwu ego kwesịrị ka m nwere pụọ ibe m gbamgbam ego akụli ibe m gbamgbam ibe gwara chukwu ebe ọ bụ na ibute ewu ego na m ga-eburu gị ebi na anọ pụtara 800,000 ọ nwere 200 ọ bụrụ 1 million ka nna akpọrọ unu mana bifo mbutesie mmanya ọkụlọkụ 1 million ka nna akpọrọ unu ewu karịrị akarị mama na-agwụrụ ya ọnụ mba na-ebo ana m agwụrụ gị ebe ọnụ asị m iwu ewere gị a na-agbara ihe ọba iwe wena mmadụ ma mmiri tụsịba ijeso abụ m ndị mmiri ọmakala etu a onye ọchịrị mma mgbe ndị eti egwu a adanna m pụta ya bụ ụdọkụ ude ya bụ onye izizi nke nna m mụrụ n'ahịa ụdọkụ kpọrọ edezi na ọtọ abịa mma abalị na mma ọgwa na ọbịa mma ya tọrọ chukwu yido onye akpọrọ chukwu yido ya tọrọ anamazọ gịnị ara nnukwu mmanwụ ya bụ anyanwụ ọka gị bụ nnukwu mmanwụ ibu anyanwụ a iwe were mmarụ mgbe nne kere oge abido egwu ahụ ka njụ ọnụ mmiri ozokwele o nwere ibe ojii zọọ ka o belesi amụ all power belongs to river ya kalekwa n'ọdị ya ijojo nna agwago iwe na-agwa chi ihe na-ewu ite mba iwe na-agwa chukwu oge mgbuo otu o si lote mụ o lotekwo ndị ọzọ ya bụ ndị bịalụ maka mụ ijojo ya ka o lotere ọrịa alịnụ ijo iwe mele tụmụ ya mi omeli ndị chọtalụ m ugwu onye ji bịa ije ka oge eji nwa na ọ ga-amanarị ndị mma oge iwere
igwe m mgbu ya igwe onye ji elejuta ahụ ya ga-eji ambụlansị bụ oche ebunugị ya mbụ ọgwa na onye nwụrụ gbogbo ejeleje ajụta ahụ ya ambụlansị ka ndị bụ otu oshi ambụlansị anyị bụ ojele wuchikọ ọnwụ arụbenago arụtogo na ama m n'otu a ka ọ ga-esi ebe jụọ m ihe oji igwe mma ụlọ ya wezere dike kemgbe 3 days ka m si bụrụ ọnụ anwụrụ m mmiri ma kolikoli n'aka ji ihe echi m iwu mmiri alizo ọgwụ a na-ekita ka m ji lie nri eji m danwụzie mmiri ya ka mmiri ji zobe ka m na-agwa ụmụ ya akọla unu iwe na-eme adịrịs injinia rekọdụ egwu a ebe a na-ekwe imenwere ihe mme kemgbe nwanne ya na nwụchikele oke jenwelu otanị onye nwere ọgwanụgọgwa n'ọgụ iwe chọrọ ka ngwa unu niile mmiri ozizo bụ iwe ọjọọ mmadụ kwụ ọka n'ubi ọ naghị ochie na mmiri izolie ka ọka ya pụọ mmadụ ka oji ọ naghị ochie na mmiri izolie ka ji egbuo ụma onye kwụrụ ọsọ na ya ochie na mmiri nwa masị ọsọ mmiri osi anyị ajụ oyi ọgwa anyị ajụ oyi iwe ojii zoro a ga-akọrọ akụkọ ogbochiebugo iwe niile bụ ibe ọjọọ na ndụ m otu o si gbochiebu ya ka o si gbochiebu onye ọbụla ahụ nne m oge ozi enwere chukwu oke m bụ okechi igwe m mbụ ihe eze nwa mbụ ihe ihe shinyere onye n'ụwa aka ihe shinyere onye n'ụwa aka ihe shinyere onye n'ụwa aka ihe shinyere onye n'ụwa oke shinyere onye n'ụwa aka ihe shinyere onye n'ụwa aka ihe shinyere onye n'ụwa aka ihe shinyere onye n'ụwa aka ikechi ogo ogolo agba ọgụ kechi zara ụwa nwanne abaghị na-asọ ụsọ ịzalezere ụwa iji za nwa bụ agha ije n'ụwa n'osiri ike onye mara ndị anyị na-eze ịmara onye na-eze onye kpọrọ ọhịa gị o nwere igomesi ogbu oyi chi maka oge a ka anyị mechie onye maka ibe achọ ọkwọ mmadụ ibe a na-achọ ọkụ achọ ma mmiri na-ezo ọ na-achọ ọgwana maka ndị egwu ndị egwu
na-edozi unu n'obe anyị biko doziela ha ebi dị na-edozi unu n'eze ọgwa na ihe onye agwụrụ onye n'ọrụ ahụ bụ na-eme n'enu ibe edozi ụlọ biko doziere na ya ụlọ akụrụ ọnụ na gwa ibe ji buru ibu nwa tụgwa asụọla ọrụ ọbịa o nwere ike olu echi niile ya bụ chukwu okemo o nwere ike ịnọrọ onye ọzọ ụwa ka nna kpọrọ otu onye ọbụla dị n'aka ada n'aka aja ya nọrọ onye chọrọ m nwa m nwa na-ekwe ọka ahụ ya nọbụrụ si pụrụelu ọ na-anọrọ usoro ya ọ dịghị oji bịa wudo mgbo aịsụ ọnwa m ọrụ ya oji enye nsogbu ozi hụ ọ na-arara alụ awọ bụ ozu dị ndụ gị na karịtị na-adịrị mma gbogbo